ekene m ndị banyị niile asị m ebe onye nọ ya dịla onye ọbụla na mma biko achọrọ m ka ntị gaa onye ọbụla mara ihe mee Mathias na-apụta bịa maka m na-ekwu ya mgbe na-asị ụmụnwa na o nwere ihe dị onwekara na ndị mmadụ na mabịa maka na ha mata ihe ha na-achọ ịma na udo ya adị everywhere mana for the meantime chọmkwa unu ga-eji paakị ntị unu n'ihe okwu dị m na gezie Zeus ntị unu nụkwa the same thing ya anụnwe na-ekwu bụkwa bụ the same thing anyị na-ekwu right from beginning mgbe izizi ya bụ okwu anyị na-ekwu mgbe izizi mana unu echeghị ige ntị enye na the video kwuru ihe na-akpọtụ gị taa n'ofere mbụ. Biko, there's this video I want you to watch now. This video is from Zeus. They are still in the courts. I don't know how come on Abuja. So the update is this. The reason why they are still holding Mathias Ejiofor is this. Now, unu cheno also someone na Facebook. All these police and lawyers and SAN, they are all inside Facebook. Now watch, comment on your abona. Now, then with a threat now, and that threat now, ka Ndi Iwaji has no one here basara case defamation or what. That na no investigation hana eburu on. Na here na focus na phone Mathias. A lot of things happen here which I will not tell you now. Natural a charge and because I say I charge because I charge at the court. Mathias will keep nga and here I have on a phone where I drama. If I have on a phone, Mathias I drama. In fact, I don't want to say anything because they did the video or the file. If I have on a phone where I print here out record where so but now chocolate can release here. Threat na aganiru now the police say okay threat na aganiru see mechanic for na eme. And what I want you guys to know and what I want to plead is this: obu no ga happen threat you na eme ke release here the aka accusation had kwa na from the information I'm getting from Abuja aka accusation had kwa ndị chikwu na akita bụ federal government because onwere ihe afọ na phone you know about this insecurity na Ghana southeast onwere ihe afọ na phone amara m achọrọ m ịgwa unu mgbe si n'ọnụ unu jụọ lawyer Mathias si jụọ kedu ihe afọ na phone Mathias mere eji wee ka jide ruo kịta. And again threats all these threats onye na-eme video all these video na-eme tere Mathias ihe ọma. You are doing video ki mere informa. You are not helping Mathias. Rather, video here name for threat. Iji atoku enga. Iji wicked Mathias. Stop threatening video on Facebook. Ka ayonda release Mathias. Man, ega ni who dey threaten people. Ega abako egbe menka. Nyapa 72 hours menka. Iwe ke kucha kwa onye iji wicked Mathias. I'm only here as a blogger. And when it's online, it boom the news exactly the way the news is. Meti yet in the but if I'm one who be two more, must say release them Mathias. How you go, Marcos? I am. You're not involved. See release here. Call our own way. Own family. Own Romans. We have more for. Also, one the Christians. Back Christmas. 25 December. I be here. We are one and let love lead. There, watch the video. Oh, we are on Facebook, man. Elizabeth, this guy. Oh, this thing on Facebook, man. Elizabeth, this guy. Okay, for open uka nacho. That problem un nacho. Unu fear unga also. That problem un nacho. Unne create na east. That open uka uncho create na east. Unu fear unga also. And ever for peace. We are here for peace. You people are went up. No, they nonsense. Na chi wasala anya Igbo. If open oka unna cho unu fear unu ga so or if unna kona bien unchiti this boy na problem. Unchiti this boy na problem o man putanwu. I can do anything in life. Enwere m ike betray Ndi Igbo. Enwere m ike fu yo ya be me o wa fete Ndi Igbo tinye aka.
enwere millions of followers na Facebook. Only you na need my followers amanyem. I have already grown a followers. Legitly golon fake. Na ife obana na kapu ibori. Oblo so ndi na follow mu mo otu na follow mu. Nka po nonsense nnata otu ya atom down. Same Zeus, why do you betray us? Oya men na-aga la onwe m. Ụmụ alọba yogom ka enye m escort nju maka na onwere onye nji ụgwọ. I can never betray Igbo. Mpụta na Facebook ntụ asị. Ife ahụ na-eme, I can nọkwa na police station kịta. Ife unu na-eme, ịmara gọọmenti, you don't know power of government. Imekata ife police jide yi maọbụ lawyer jide yi, you know ife a na-akpọ defamation of character, defamation of information, ibe ife bụ ibochi mmadụ ọnụ.